Ụmụ akwụkwọ ndewonụ. Aha m bụ Oriakụ Onyeije. Abụ m onye nkụzi Igbo gị. Today, we are going to talk about some special Igbo greetings. These are greetings you don't say all the time, but at special occasions. Let's start with I wish you. I wish you means ana m asị gị. I wish you means ana m asị gị. For example, I wish you happy birthday. Ana m asị gị ncheta ọmụmụ ọma. Ana m asị gị aṅụrị ncheta ọmụmụ. Ana m asị gị aṅụrị ncheta ọmụmụ. The word aṅụrị means joy. Ncheta ọmụmụ means birthday anniversary. Ana m asị gị aṅụrị ncheta ọmụmụ. Happy birthday. Number 2, Happy New Year. Aṅụrị afọ ọhụrụ. Aṅụrị afọ ọhụrụ or afọ ọhụrụ ọma. Afọ ọhụrụ ọma. Number 3, Merry Christmas or Happy Christmas. Aṅụrị ekeresimesi or ekeresimesi ọma. Aṅụrị ekeresimesi or ekeresimesi ọma. Happy married life. Happy married life. Aṅụrị alụmdi na nwunye. Aṅụrị alụmdi na nwunye. Happy Easter. Aṅụrị Easter. Aṅụrị Easter. Congratulations. Ị nwaka. Ị nwaka or ị gbalịka. Ị gbalịka. Well done. I mere ọfụma or i mere nke ọma. I mere ọfụma or i mere nke ọma. When we visit the king, there are special way we greet the king because the king is a special person. You will say, Eze, ị ga-adị ndụ ruo mgbe ebighị ebi. Eze, ị ga-adị ndụ ruo mgbe ebighị ebi, meaning long live the king. Eze, ị ga-adị ndụ ruo mgbe ebighị ebi, long live the king. And the king will respond, ka ọ dịrị gị mma nwa m. Ka ọ dịrị gị mma nwa m, meaning let it be well with you, my child. Ka ọ dịrị gị mma nwa m. Good luck. Good luck means ka ihu ọma kpọọ gị. Ka ihu ọma kpọọ gị or ka iru ọma kpọọ gị. Ka iru ọma kpọọ gị. Ndeewo. Ngwa, biko, were okwu ndị a mee ahịrịokwu, meaning practice with these greetings. Ka ọ dị.